Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ gara n'ụlọ hedmasta ewetara ọhụụ ebe o si wee kwapụ iburu ụfọdụ ihe ya fọdụrụnụ nke o kwudoro Chinedu ebe ọ na-eche ya. Nnukwu nghọtahie dapụtara Akụbụzọ na hedmasta nọchiri ya anya n'Aba Ngwu. O kweghị ka Akụbụzọ buru oche na ite ọ hapụrụ, n'ihi na dịka ọ gwara Akụbụzọ, ndị obodo Aba Ngwu sịrị na ihe ndị ahụ bụ nke ụlọ akwụkwọ. Chinedu eburula ụzọ kọrọ nna ya ukwu ihe mere mgbe ụgbọala bu ibu ya hapụrụ Aba Ngwu. Ọ dị ya ka ya too ose ṅụọ mmiri. Hedmasta ọhụrụ ahụ ezipụla ozi ka a kpọrọ ya ụfọdụ n'ime ndị sịrị na ọ bụghị Akụbụzọ nwe oche na ite ọ hapụrụ. Mmadụ ole na ole bịara gbaa akaebe na ọ bụ ụlọ akwụkwọ nwe ha, na Akụbụzọ na-azọ ihe ọ zụtaghị. Ma Akụbụzọ abụghị onye a na-eri ihe ya n'anya ọcha. Ọ jụrụ ịhapụrụ ha oche na ite ahụ ebe o woro ya anya na ha bụ nke ya. Mgbe hedmasta hụrụ na ọnụ akaghị ndị obodo na-ekwu na ọ bụghị Akụbụzọ nwe ihe ndị ahụ, ọ sịrị, anyị agaghị egbochi Akụbụzọ iburu oche na ite ndị a. Ọ bụrụ na ụlọ akwụkwọ nwe ha edepụtaghị ya n'akwụkwọ ejiri nye m ọrụ n'aka. Mgbe ekpebiri ikpe oche na ite, Akụbụzọ pụrụ gagharịa na ngwuru ochie ya. Anya mmiri gbara ya mgbe o lere anya n'ọba ebe o debere ji ya tupu ọ kwapụ n'Aba Ngwu. Ọ hụrụ nnukwu ikpo ji esiri n'oriri bọpụta, hụkwa ọtụtụ omeji gbasara ebe niile. Ọ chọpụtara ozugbo na ji ahụ bụ nke ya. Eleghị anya ụmụ akwụkwọ o ziri ka ha bọpụta ji ahụ abọpụtaghị ya nke ọma, ma ọ bụ na ha zoro nke ahụ n'ụzọ aghụghọ ka ọ bụrụ nke ya. Nke a pụtara na n'ime otu oruru na ha abọpụtachaghị ji niile dị na ya. Gbalịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Ndewonu.